n'ịga n'iru na ebumnobi ịfụ na eji egbebere ugobere nakwa nwa mmụọ emegbune nwa mmadụ emegbune nwa mmụọ wee ndị mmadụ n'ọlụ. Gọvanọ Ọkammụta Charles Chukwuma Soludo CFR enyego ntụziaka ka na-enwe une ahụ anọ na online wee nene maka ndị nkuzi a ga-ewe n'ọlụ na Anambra steeti. N'ozi si n'aka Chief Press Secretary nye Gọvanọ Maazị Christian Aburime mere ka amata na Gọvanọ Soludo na-ekwu ka na-enwe ya bụ une. O nyere kọmishọna na-ahụ maka mmụta ntụziaka Ọkammụta Ngozi Chuma Ude ka ọ fụ na na-enwe ya bụ une iji wee fụ na ihe mkpụkpụ nke enwetara n'abalị 4 nke ọnwa a bụ ụbọchị Satọde enene ya bụ une na a ga-akwụsị ya. Ka anyị gaa na studio weta ozi a n'ebe o zuru oke. Ozi nke si na obi gọọmenti pụta kọwara na ihe niile ọbụla a ga-emefu iji lelegharịa ya bụ ule na gọọmenti steeti a ga-ahụ maka ya. Cheta na ya bụ nlele nke emere maka ndị nkuzi bụ nke emere na ụbọchị Satọde n'ọnwa Juun dị mkpụrụ ụbọchị 4 gara aga. Ya bụ ule bụ nke gọvanọ mere iji hụ na akwụbara ogo mmụta nke steeti a n'ogo dị elu. O nwere nchekwube na ya bụ atụmatụ ga-enye aka iwube ogo akwụkwọ nke ka mma na steeti a. O kwere nkwa na atụmatụ bụ nke ya tinyere ịhụ na ndị niile bụ ndị tozuru etozu bụ ndị elebara anya ma nye ha ya bụ ọlụ. A ga-elote na ndị tinyere akwụkwọ maka iwere ha n'ọlụ nkuzi dị 40,000 mmadụ ma ndị elebara anya wee rọpụta dị 31,000 na ọma 80. Emechara leba anya na ndị bụ ndị na-etozughị bụ ndị na-enweghị ihe nzere nke NYSC tụmadị ndị megoro okenye ma ọ bụ ndị na-enweghị ihe ndị eji etozu ịbụ onye nkuzi na steeti a. Elebakwara anya n'ọtụtụ ihe ndị ọzọ dịgasị iche iche ma hibe ya bụ nlele nke ha mere. Otu ọbụla o si dị, enwere ihe mfịarụ na n'ụbọchị ahụ bụ nke gosiri na ọ bụghị ihe gọọmenti steeti a tụrụ anya ya, wee kwuzie na ndị niile bụ ndị tozuru etozu na ha ga-elegharị ya bụ ule n'ụbọchị nke a ga-amapụta. O kwere nkwa na o bu ọdịmnobi Anambra niile n'obi.